ikpe n'obodo Ụmụanụ. Mụ na ndị enu na ndị anị. Anyanwụ nọ n'aka nni m, ana nọ m n'aka ekpe, na nwanje ozibe ikuku, ọ bụ ya kwụ n'ọnụ ụzọ. Ekwute anụ ya bụ eze, ebe niile a na-ada ghara ghara, ka ha so jebe nzu n'ọra mmụọ, welu na-eketa oke n'obi Chukwu. Ha si na nchi na-egbu ayo, si na efi na-eli aja, akụm na-etiwa ụgbọ, ma atụ bụ mkpụrụ m obi. Ọdụmọdụ na-egbu agụ, ma arụrụ chụpụrụ ọdụm ebe obi. Ọwa na egbe na-ezu ori, ma egbuchala ebe efi n'anya adị ya n'ọkụ ụkọ. Agwawa ọkili na onye akịkọ bụ onye ama, dibịa onye ike na ọya agbalị ekpelimafa. Asị na ugo na-eli awọ, agba ọtala akalafịa na ugwu ya adakwana. Kedu anụ ya bụ eze, ụgbọ bembem ụgbọm na ọba akala ya bụ eze. Ude na-ebelugbo onye ukwu na onye nta. Ụfọdụ na-amụ amụ, ụfọdụ na-ebe ụya. Asị na akara na-eli ozu, ka akpọọ n'itekenu mbe dị ọgọ, onye isi amamife akpọọ onye owu magana, kpọọ onye ọgba n'ilu dị ochi. Nwa nkịta gbeligbeli, aka nra na-ezo n'akwụkwọ ndụ. Nwaanyị na-akpọdo edem ọfụ anụ, ka ọ ghọọ nọlụ ka onye ọfịalụ. Aga efi mbe efibe na-alụ aghụghọ, ọnọ ka isi na abọ, si wepụ aka enwe n'ofe. Atụwa inu agịlịga nkata, onye tara alụ ya amalili. Onye nwanne na-agba aja egwu, ọ na-akọ ọka iku anya. Eziokwu nwere oke, ya bafe akọrọ ụkọ n'ala Igbo. Ụchụchụ gbalụkwa aka, ife na-eme Igbo dị n'ime imi. Egbebulu ibe ya anapụ ya, ekede ọdụdọ nda adọda eke. Ada efesi ọsọ dị anị, agbụlụ na-eji yagba akụchi onwefa. Ude na-ebolu nwanne ya akpụ onu, anyị achọ ya agụ nọ n'obi. Onye anyukwu ara enwe nwanne, chaa ja omume na ezi na iwe dị n'obi. Agbọghọ aja ibe ya mma, onye asị gbuo agụ akpọ ya agụ nnagbulede. Ụtọ nwanne gwụrụ na ndụ, ụmụ Igbo onye gbozi n'ahịa inu. Kpalụta abụ n'ukwu aṅara, ọ bụla onugbu onye ga-anwa anwade ya ọnụ. Ndị a na-ekwuru usulugede, amara na usulugede bụ egwu mmụọ. Owelebe ụlọ dabara ya luko, chaa ọkụ lafọni, ọ na-adị efekwu ọga ụgbọ bembem ụgbọ.